alọghachitara n'obere ezumike anyị gara. Tupu anyị aga ezumike, anyị na-eleba anya na ihe ndị gọọmenti rọpụtara ndị agbara ọsọ ndụ n'ụzọ dịka ebe ha ga-ebi na otu ọ dị, dịka anyị leba anya nke ndị nwere na Syria na Iraq. Ọ bụ ihe ọkpụ n'ọnụ. Anyị aga ezumike, anyị alọghachitara, ọ ga-ebido ebe ahụ ọ kwụsịrị. Ị ga-aghọta na onye bụbụrụ onye odeakwụkwọ nke ala anyị bụ Naịjirịa a na-akpọ odogwu nwoke Babachir Lawal si na ya werele nde narị naira 500 million naira ka o ji gbuchaa ahịhịa ebe ndị agbara ọsọ ndụ nọ ebe ha na-anọ. Anyị wee na-ajụ 500 million dịka oke ọchọ na nri nọ n'ime ndị a mere ndị a ji na-abakwunye nwa. Dịka onye ọmụgboro ga-agba na onye na-eleta ndị mkpọrọ si ihe a ji na-enye otu onye mkpọrọ nri ọsịna 14,000 naira per day. So ihe ndị a niile na-ebute nsogbu anyị na-enwe ebe a. Nke abụọ, ka esi leta ha anya ka ebe ha nọ, mmadụ ole ma ebe ha nọ. Ngwa gee ntị. Ihe ahụ ndị gbara ọsọ ndụ ebe a na-edeta ha dịka a na-akpọ ya IDP camps. Enwe nke na Lagos ebe Ibejuleki na afọ 2016 ka edete nke ahụ. Nke na Borno naanị nwere 1,434,149 people. Ọwụ ihe na Borno steeti. Na Maiduguri enwere nke na Arabic Teachers College 9,880. Enwere nke na Teachers College in Borno 6,500. Nyocha mmadụ Chineke kere. National Youth Service Scheme Camp enwere 6,611. Enwere nke na ebe a na-akpọ Gubio 4,500. IDP camp nke na Abuja 13,481. Ndị nke na Abuja enwere nke na Lugbe, enwere nke na Area 1, enwere nke na Kuchingoro, enwere nke na Kuje. Ihe ndị a niile bụ mmadụ ore ndụ ka ha nụcha. Ịnale ya anya, Naịjirịa bụ obodo anyị nwere ego a ga-eji leta obodo anyị anya, leta ndị bi n'ime anya, mana mmadụ ole na ole nọ ebe ahụ ewere fanye n'akpa ha. Mana uru na ile anya dịka a gosiri ndị a, ị mara ekwuola 2016. Ọ bụrụ na ile anya from 2016 to 2019, ị ga-ama afọ ole gara n'ime ya. Ọ bụrụ na mmadụ si n'ụlọ ya gbapụ ọsọ ndụ nọ ebe ọ gbapụrụ ọsọ ndụ ahụ afọ nke mbụ, nke abụọ, nke atọ, ya na ụmụ ya si ebe ahụ gbaa ọsọ na-anọdụ ebe ahụ ha nọ, ọ wuliteghi na ugbu a na enwere ike ha ekwesịrị inweta ebe a ga-anụtara ha ebe ahụ ha si gbapụ ọsọ ndụ, dosere ha ebe ha ga-anọ. Mana ile anya a na-ekwudo okwu ya maka ọ ga-adị m ka ọ ga-aka ịdị mfe na ewere ego rụtara ha ebe ha ga-anọ karịa idosa ebe ahụ ofu onye gasị na-ewetara 200 million 300 million ka e wee na-enye ha nri, ha nwa na-asị na onwe ha na-eri. Ọ na-adị ka ndị ọchịchị ọ na ha amaghị otu ha si lebere isiokwu anya. Ọ ya ka anyị na-ekwu nwanne m nwoke. Ile anya ihe gbasara ya ka ndị be anyị na-ekwu na mmadụ si ọ ga-aka mma ka ero ghara ịpụ ka a sị na onwe nkata a ga-eji foo ya bụ ero. N'ihi ya, nke mbụ ị ga-aghọta na onye na-agba ọsọ ndụ ahụ na-ere ya ọkụ. O nwegasị mmadụ hapụrụ be ya ebe ọ na-ebizi ezi ndụ wụzie onye nke gbara ọsọ onwe ihe o ji. Oge ụfọdụ nne ga-anọ egbue nwa ya, gbuo ụmụ ya, gbuo di ya, ya gbara ọsọ ndụ gbafuo ebe ọbụla ọ na-eje, obi adịghị ya mma. N'ihi ya, dịka m kwuru na mbụ, obodo anyị, ala anyị bụ Naịjirịa nwere ego iji leta ndị a. Ha nwere ego mana ka o si ya eziokwu. Gịnị mere ha ji ka nọrọ na ebe ahụ? Ngwachi ka ngwa gị. Gịnị mere ha nwere ego? Ekwere m na ha nwere ego. Gịnị mere ha ji ka nọrọ ebe ahụ ha nọ? Ịmana oge ụfọdụ anyị hapụ ihe anyị kwesịrị ime
anyị na-aga eme ihe ọzọ. Ịhazi ihe nke ndị bekee na-akpọ planning bụ nsogbu anyị nwere n'obodo anyị bụ Naịjirịa. Hazie ihe ka ọ kwụrụ ọtọ maa mma, ihe niile na-aga n'anya ya ọ na-ara anya ahụ, n'ihi na ndị nọ n'ọchịchị a ga-ewere wepụta onye ma ka esi arụ ya bụ ihe tinye ebe ahụ. M nọrọ n'ọchịchị, aga m achọ ka ọ bụrụ nwanne m. ọwụ na ndị nọ n'ọchịchị achọghị ime ihe otu o si dịrị, bụrụkwa na ha mara ihe ha ga-eme, ka ọ wụrụ ọwụ otu mpụ anọ n'obodo anyị bụ Naịjirịa na-eme ihe ahụ ji adịrị otu ahụ. N'ihi na ị gaghị agwa m na mmadụ agaghị ama na mmadụ gbara ọsọ ndụ gaa nọ n'ebe o kwesịghị ịnọ, ya nọ n'ebe ahụ afọ mbụ, afọ abụọ, afọ atọ, afọ anọ, ya wụrụ na onye ahụ amaghị ihe o kwesịrị ime. ọ wụrụ echeghị na o nwere ndị a na-asị ga anyị zụta ihe ha na-eji enye ha ere, zụta ihe ha ji ehi ụra, lekọta ebe ahụ, ha si ebe ahụ ha na-afọrọ na-afọnye n'akpa. Mgbe a ga-asị ndị ahụ ga ebe ha ga-anọ arụziere ha, ihe ndị ahụ na-apụtara ha ga-apụta ọzọ. ọ wụrụ echeghị na mpụ na arụrụ ala akwụkwọ ihe dịsịrị obodo anyị otu a bụ ihe na-eme n'ihe gbasara ihe ndị a. Eze nwanne m nwoke, ọ kwara ofu ihe ka anyị na-ekwu, ọ mpụ bụrụkwa elerughị anya ala nke ndị na-achị achị. Ihe a na-ekwu n'ọchịchị dị ka ịnọ na be gị, die nwa gị si ya ga-asa akwa gị, lefuru ya anya. Ezigbo nna ga-eme ọ gagharịa bịa lee ka nwa ahụ si na-asa akwa ahụ. Oge anyị dị na nwata ndị ọchịchị nọ, anyị na-anụ akụkọ dịka asị onye gọvanọ bịara, onwe onye ma o ji ndị na-egbu opi, naanị ya na draịv ya kpụrụ bịa ebe o nyere ndị na-arụ ụzọ ka eke ma ha na-arụ ụzọ ahụ ka ọ ghọta ma ihe a na-akọli asị ọhịa a na-eme ọ bụ eziokwu. Mana ugbu a ụjọ na-atụzi ya epụta ezi, nke bewazie ehihie echi ọ ga-abịa ochie ebe niile, ndị mmadụ agaghị aga. A masị gị onye na-achị ọchịchị dị mma, onye ezigbo mmadụ, ka ihe ọ na-achọ ụjọ maka ọnwụ. Ị na-achịzi nke ọma ka ihe iji na-achọ atụ ụjọ onye ga-egbu gị. Pụta n'ezi, lee anya ọrụ nyere ndị mmadụ ma ka esi arụ ya. Gị nọrọ n'elu ma ọ nọrọ n'ala na-atụ aka ihe na-emebi. Ngwachere a na-ekwu na ndị nri a na-ebunye ndị a, nke enwetara rịpọtụ ya n'afọ a, moto gbomgboro moto 11 truckloads ka ebujiri ebe ọzọ nye ụcha nri na akwa ndị na-ebujere ndị anụ na ndị na-agba ọsọ ndụ. Gị sị na obodo a ga-adị mma n'ihi na onwe na-ajụ ese ma ọ bụ na ndị a na-enye ihe a ha na-enweta aka azụ nke ha. Ọ ihe m na-ekwu, ịmara ihe m chọrọ itinye ebe a, ọ bụrụ na ile anya ga ịhụ na dịka e kwuru, ngwongworo buru ihe ndị a na-ebugasị ebe a na-ebuga. Ihe mere na obodo anyị ji dịrị otu awụ na onye hụta onwe ya n'ebe ahụ ya na-elezi ndị ọzọ ka ha abụghị ndị mmadụ. O nwere ụbọchị m na-ekiri ihe nkiri ihe onyonyo ma ahụ ebe a na-enye ndị a erimeri, ebere m akwa n'ihi ị ga-ahụ otu ha dị na otu ha na-agbagharị na ịdị ebe ha nọ, ya owuta gị. Kedu ihe mere o ji ewuta m? Ihe o ji ewuta m na na-echesi obodo anyị bụ Naịjirịa, ile anya ị ga-ahụ na ndị awụ ndị enyere ịhazi ihe ndị dị otu a gaa n'ebe ahụ na-enye ezinụlọ ha nri, na-enye ndị enyi ha nri, na-ewekwara ihe ha kwesịrị iji enye ndị a nri na-etinye n'akpa. Ọ dịrị otu a, ihe m na-ekwu bụ dịka ị kwuru, aga m echeta mgbe m na-aga sekọndịrị skuul, o nwere onye a na-akpọ Ikenwosu nke wụrụ onye chere Abia steeti. Onye agha kwa ya? Onye agha ha chere Abia steeti a na-akpọ Ikenwosu. Ọ bụrụ na ị na-aga skuul, ị na-aga ụlọ akwụkwọ, ya wụ n'oge agaala after 8 o'clock, ị nwere ike na-aga n'ụzọ ya jụọ gị sị gị ka ebe na-aga skuul, ya pịa gị ihe buga gị na ya skuul. Ụjọ na-atụ onye ọbụla, onwe onye ụjọ na-atụ, onye ụjọ na-ekwe mee ihe na o kwesịghị ime. N'ihi nke a, gịnị mere? O ziri ozi ya ọpụta na-etinye aka na ime ka ozi ahụ mee gịnị gaa n'iru. Mana ọ bụrụ na ile anya taa, ọ wụrụgoro na ha ahụ ihe a na-eme na ebe ndị a gbara ọsọ ndụ, ọ na-emetụ ha n'ahụ. Gaa na-ajụzi onwe gị sị, ọ bụ na ndị awụrụ ndị mmadụ ebe ahụ ha na-ahụ ya? Ma ha na-ahụ ya, nke ha na-emere ihe onyonyo ha na-ahụ ya. Ha na-ahụ
ebe ha nwere media aids ka asụ ha na bekee. Onye ndị media aids gosiri ha ka a na-ewere. Oge ụfọdụ asị ha don't worry, elele ha anya ọnwụ ndị opposition tinyere nke a. Ọ bụ ihe ahụ nwoke m. Ọ bụrụ na ihe dị otu a na-eme, ekwesịrị ime na ndị awụ ndị gịnị ndị mmadụ ka ha wụ. Anyị ga-aga obere ezumike. Mgbe anyị lọghachitara, anyị ga na-elebekwa anya ihe mere ha ji na-ahụ ihe n'ụzọ ha ekwesịghị iji ahụ ya. Ọ ha anyị ga-eleba anya. Agara ebe ọ bụla, ọ ka wụ n'isi mbido telivishọn n'oge ndọrọndọrọ ọchịchị ka anyị nọ.